nwa amadi ahụ nọchiteburu anya ọgbanta Nkwado Anambra Central n'ụlọ ọgbakọ omebe iwu nke Senate bụ Senator Victor Umeh agala n'iru n'okwu ahụ ọ na-akpọ ka agba nnọọ mbọ hụ na onye ga-anọ dịka onye isi ala anyị a na nhọpụta na-abịa n'afọ ọzọ ga-abụrịrị nwa afọ Igbo. Senator Umeh bụ onye nke ekwupụtara na o ji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour Party wee na-azọkwa ọkwa ịlachi ya azụ n'ụlọ ọgbakọ omebe iwu nke Senate ma bụrụ onye nke kwupụtara nke a n'oge ndị nta akụkọ na-achọ ya okwu n'ọnụ n'ogige ndị ọrụ nta akụkọ nke dị n'Awka ebe ọ nọ wee kwagharịrị na ọ bụ ihe na-ewute n'otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche ama ama n'ala anyị a bụ ndị kpọrọ ekwo nkụ isite na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a wee họpụta onye ga-azọrọ ha ọkwa. Kastela Igboka kọtọpụrụ gị akụkọ a. Mkparịta ụka ha na otu jikọtara ndị nta akụkọ na Anambra steeti nke ebumnobi bụ iji wee kọwara ha ije ya maka ezi ọnọdụ nakwa nnegara anya bụ nke ọ na-eje dịka ịbụ sinetọ n'ala anyị bụ Nijiria ka ọ nọ wee gụpụtara ha ọtụtụ ihe bụ obie nakwa mgbado ụkwụ ya. Sinetọ Umeh kọwara na ka ọ dị ugbu a na ihe ha ji wee gbanwee baa n'otu ndọrọndọrọ ọzọ bụ iji wee kwudosie ike ịfụ na ndị Igbo ga-enweta ọkwa anyị na-achọ maka ọkwa onye isi ala na ọ bụ na ejiri egbe bere ugobelu ikpe nkwụmọtọ wee mee ihe. Ọ ṅụrụ iyi na ya ga-akwudosi ike sosie ike ịfụ na ebumnobi ndị Igbo ka a ga-enweta. N'oge ọ na-agụpụtasị ọtụtụ ihe nke o mere n'oge o jere ụlọ ọgbakọ sineti agba nke 8 ka ọ kọrọ wee kọwalụ ha ụmụ ihe dịgasị iche iche o wetara na mpaghara South East ma kwee nkwa na ọ bụrụ na arọpụta nwayọ ọzọ na ya ga-eme karịa. Tinyere na otu Labour Party bụ pati na ha aga n'ebe dịgasị iche iche site na mbanye Maazị Peter Obi banyere na ya a wee nabata ya ịbụ onye ga-eji ọkọlọtọ ha wee zọọ ọkwa ma kwezie nkwa na ya ga-akwụdosie ike n'azụ ịfụ n'otu Labour Party ga-enwe mmeri. O kwere ndị nta akụkọ nkwa na ya ga-akwụdosi ike were eziokwu na ịlụ ọlụ ya niile ma gwakwa ha ka ha bụrụ ndị nke ga na-ejikwa eziokwu wee na-eme ihe ha na-eme. Onye isi oche otu Labour Party na Anambra steeti Comrade Luke Eze a na-akwọsa n'okwu nke ya mere ka amata na ya bụ pati enweghị ndị a na-asọ na ọ nabatara ma ndị ọlụ ma ndị dịgasị iche iche bụ nke gụnyere ndị nta akụkọ ma gwa ha ka ha jikọọ aka ọnụ ịfụ na azọpụtara ala anyị bụ Nijiria n'ihe isi ike na ajọ ọnọdụ ọnọ tata. Na mbụ ka onye isi oche otu NUJ na steeti a Dr. Emeka Odogwu nabatara ha na ya bụ mkparịta ụka ma kwuo mmasị ndị otu union na inyere aka ịfụ na a ga-ezisa ozi mekwazịa ka akwụkwọ nakwa ihe ọ ga-eji wee lụọ ọlụ bụrụ nke onye na onye ọbụla ga-afụ ma mara ebe ọ na-eje. Onye isi oche kọmiti NUJ fụrụ maka nrọpụta emere Comrade Stanley Ọnụnkwọ ji oge anụnwa wee kwee nkwa na ndị nta akụkọ ga-akwụdosi ike na ebumnobi nakwa ihe eji mara ha dịka ọzụzụ e nyere ha si wee dị.